my brother. Ewe ihe na-agba uju m anya n'obodo anyị nke ikpeazụ a. O toro n'aka since this year. I'm a good time. Even from go to Bana traditional marriage. I'm a good time. Even to Bana white marriage. We go see na dey emezi traditional marriage mo white wedding eme obodo nke ikpeazụ a. Ọ na-agba m gari. Man, what is it can celebrate on? They can celebrate Christmas festival. The other day apotamu na funka painful is it? Na funka glorious is it? Na funka is it of a hero? Is it of an icon? Is it of a legend man? The guy ajụjụ m na-ajụ pụtazi na ọnwụ ka anyị na-celebrate zie karizie ndụ. Anyị bidoro ileba ihe na-eme n'obodo anyị nke ikpeazụ anya. Asịrịkwa m onye ọbụla ebi na ndụ dị ya mma mba. Asịrịkwa m onye ọbụla eme na ihe dị ya mma mba. Mana onye na-eme ihe ya cheta echi. Na nke ikpeazụ yesterday ka m mepere my media something. Now nwata 16 years. Oge a na-celebrate ọnwụ ya ka a ga-asị na onye nwụrụ at the age of 150 years. What are we doing? Nke ya anyị na-eme. Ndị be anyị ka anyị chere na ihe echiche. Ego dị mma ịkpata ya. Mana ka the result of the money. Onye na-akpa ego ya jishikwa ike ọ dị mma. Mana ka ego ihe eme enjoy, ka ego family ga-eri, ka ego ihe eri, ihe enwe peace of mind. Ọnwụ anyị na-celebrate. Eche m na always bụ ihe. Iwe Chineke abịago, mana ndị na-amarụ na-amahụ. Ọ bụ na ka ọ dị m n'ọnụ, atụọla ọmara ya malụ, atụọla ofeke. Ewe ya aka n'ọhịa. Udo dị alụ ụlọ ndị na-egbe. Anawana. Udo dị alụ ụlọ. Anawana.